hai nogodi ife ọnọdụ ụmụ nwoke be anyị nwetaziri onwe fa na South Africa na ife ọnọdụ dị otu a tinyeziri onye dị otu a ka o jezie emebezie because na ọfụgo na onwezi ife ọzọ nwere ike ime nzo filo no that no ife a bụ the only solution nwere ike iji wee so nya bụ ife that's ụmụ ife ịmụ nwa n'obodo that's ịmụ nwa na South Africa fama no anabayalụ ọmụsịsị dị nwa a wee tibezie aka that's tibezie aka na ajọ ife iji wee mee ka ịshọ ka ọfụ wee oyi si wee kpọrọ nwa wee naba Nigeria the thing wee bụzialụ ife tinyezire na ajọ omume mebi omume na-adịrọ na befa na-adịrọ na agbụrụ ya ọ bụrụ ife o jesi wee je mebesie duto nọ ife ofilu nọ ife ọ ya eme wee nweta nwa a hey so filu na nwa ya tọrọ na mba wee jezie wee je kpọhazie alụ ka alụ ọ na-ekwesịrị ịkpa mana ife gbasara ịzọ nwa tizire n'ọnọdụ alụ ahụ ọkwa Nwachukwu mana ife dị otu a meziri ojezi kpọbasị alụ je bibesi aka na ajọ na nsị na aja ka o wee dị shọ na ọ sụrụ ụzọ ọfịa oyi eji wee ọ sụrụ ọfịa oyi eji wee duru nwa wee naba anyị mana ọmasị ma o mesi ife niile na at last ma ife onwekwa ike ịwa ọkịlị ya ka o ya efe erie wute ajọ ife niile o mekọbasị wute ajọ ife o megoro oledi iji wee zụta dị nwa hai ọ dịkwa na egwu o mechaa ikpeazụ ya zụta nkwụ eke ife niile ọ ya bụ ife na n'iyi na ajọ nsị na ajọ ọgwụgụrụ agwọ ọkwa nwoke be anyị anụmanụ n'obodo jee mụọ nwa wute onye obodo nke kachatụnụ mana osofu mana o siri ọnwụnwa oyiyi na nwa ya tori ọkpa na be nna ya ife sokwa ya bụrụ wee ọda iwepụ ndị mmadụ na ya ewepụ na na-egekwa akụkọ o wee bụ na bọsị a mụrụ nwa a na mpa nke nwaanyị si na ya kwa emetụ nwa aka na ya bịakwa na nso ebe nwa anọ nya bịakwa na nso ebe nwa anọ mpa nke nwaanyị na-efe isi kpakakpaka si na ọ ya nwanata anwụfụ nwa anya even ifugodi anya nkịtị na ọbọdụ isi eso n'ifi anya na ya chọrọ ya nwoke be anyị ajọ obi na ajọ omume na nsị na-aje bara ya n'isi o wee je kpai nwoke anụnwa kpai nwoke a ka o wee fụ na o wepụ ndụ nwoke a ka o wee nwike wee nweta nwa from there onye ọzọ na ochikwa si na ọ ya emetụ nwa ahụ aka after ka ọ kpaigo nke nwoke ochikwa kpaikwa onye nke a dịka ntị nke a before after nke afọ nwa wee bịa fa wee nwike wee release nwe that's wee dịzia week o bugoro mmadụ na abụ ọkpa iko mmadụ na abụ nwesị ka o nwetazie ụzọ ọ esizi wee kuru nwa a asịsị abịa kuru nwa ifugie o kuruzie nwa ahụ ma kịta ka m na-ajụzi onwe m na-asị ife ị na-eme kịta ka eke ya esi wee du nwa wee gafee bọda ihe ebusi ndị mmadụ na bodo otu esi gbuo ndị be ndị a ka i wee kpọrọ nwa a ka eke ya esizi wee mee wee kpọrọ ya wee gaa ife ọ bụrụ iberibe ọ bụrụ nzuzu ọ bụrụ anụmanụ iche onye ahụ mara ife tinyezighị nke ichezi kpaa ịbasị mmadụ ka i wee nweta nwa gị onwe ife mmadụ anyị afụfọ n'ụwa wee je kpaa anyị ndị mmadụ nwoke mpa nke nwoke na ntị nke nwaanyị ka uwe nwee ike wee nweta nwa na mere ego n'isi nwe na-anụrọ nke nwaanyị ọ bụrụ ajọ omebi ya ọ bụrụ ajọ ndụ ofili na osugo ụzọ ekwa ifili na isugo ụzọ oke ka a mara ka ihe esizi wee gafee bọsị ihe esizi wee duru wee gafee bọda ka ihe emisi nwa emisi wee duru wee naba Naijiria mmụọ gị nwa bụ ihe kabara anya fie ise a n'anya wee jije mmụọ ya kịta otu igoyi n'aka otu igoyi n'ọnọdụ ije bibe aka na ije mewe ajọ ife otu igoyi ije gbuwe mmadụ ka i wee nwee ike wee duru nwa wee bugide ichezozia na emesi n'ife niile i mere ya na-achịta azụ n'isi o iberibe onye isi mmebi onye isi na-adịrọ mma bikos imelenu imani bọsị nwa ya cross border anyị asịrị na achọrọ mmịa ya ebinyelili aka ọ bụgodo na mmịa adịrọ ndụ anyị enwele nwa ọ bụgodo na emesi mmịa adịrọ ndụ anyị enwele onye si n'afọ mmịa nwee ike ibinye aka bifo ịkpọrọ nwa pụọ n'isi adịrọ mma ịchọrọ izu nwa mmadụ wee na mgbe ị na-ama ya marọ na-anabaghara anụmanụ